Unu bụ nnọọ ike. Onye na first one? No, the last one. Maka o wee jide ọfụma, sị gbaa ya last one. Gị na ọ ya ya abalị. Eze onye mepe m. Ha na-eyi ya n'ime ele ha. Ha na-eyi ya n'ime ele ha. Gbam. Ei! Adalụ. Ọ dị ọkara ya. Ọ na ọ ya. Oyi ya gwagịta anọ ka ọ dọrọ ọfụma. Ọ na. Ma ọ dị ka isi nwa obere nwa dị ka ya. Mana ofu na-akpọ ofu idiot. Comot. Come on from there. Ọ nwere ihe ọma, ọ ya bụ ọ ya bụ otu ya. Orúkọ mgbe ị ga-aza kwesịrị. Nna isi na onye mebiri ọkụ. Onye kọrọ kọstum onye anyị nweghị uche. Nwa nwere fụkwara ihe o mebiri. Nsị a na-afụrụ ya. Ikwere gịnị mgbe ọ na-eme ihe? Na-eche ọ mere ya gbasara ya na siti front ahụ. Gbasara ya n'elu siti front ahụ. Ya na-etere ọnụ ọbụla last one. That big one is here. That big big one. E dey that bag. No ha afụ ụzọ. Cover shoe black na changa. Nke ka ahụrụ m ka ka m weta nke ahụ. Guzi. Yes. E nwere another one kwa one. Ọ gbara ofu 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 ofu. Ị naghị afụ ụzọ sha. Ọ kọọla Anyị atụ ya ọgwụ n'anya m. ọ kọọla tụfọ. Ya welite akwa ya elu. Shift onye so you no go dey block you. Nwezi ihe unu na-eme na Sekwe handbag red. Nwezi ihe unu na-eme na Ah, nwanne mmadụ. My brother elefuru m anya ebe ahụ n'ahịa. Thank God nke a dị side this time. Eh, thank God na aka bụ unu. Nukwa akụ. Okay. Ịga eme ochie ka ị ghafụ ime ọgbọ. Onye ya ego ga-eri ya. Onye ya ego ga-eri ya. Akwụghị ya n'okwu maka ya. Ọ bụ ya. Ọ bụ ya. When we come. Ị ga na-ege m ntị maka na otu a ka m na-esi akwụ mmadụ ihe once ọ dị m ọsịsọ like this. Nye m eye pencil na akpa. Katọn dị ịgba dị this. Nwaanyị nwanarị ya. No enter my shop. Nye m eye pencil n'ime this handbag biko. Onye nke bụ eye pencil. Ọ na-azụrụ gị emere ha Valentine gift. Ya agbajitọrọ ya na Gbajiela, ọ ihu gị gbajiri. ihu onye. Ihu siri ike. Ebe ndị nwa ahụ ga-egbu gị na vidiyo. Nna ahụ gbuo gị bịa. Ị ga-agba iche. nwaanyị ada mma. Ọbịa. Selena Gomez. This na-etiko. No recorder. Baba, no recorder. No No recorder. recording. No recorder. No snap o. No recorder. Una voice. Obi n'igwe ekwekwana ka ihe tiri n'ime m nọ n'ime m. Ọ na-anwụ ya nwụrụ. Ya Indian. Nwoke na mmụọ. Nwoke. Ịmụcha nke a 3 months ịtọrọ ọzọ.